Igbo wu Igbo, ndewonu. Ọmụwụ Ịma Nze Nwa, onye isi atụmatụ maka mmepe asụsụ Igbo AMAI. Anyị chọrọ ka a kwalite ma mepee asụsụ Igbo. Ọ bụrụ na ị wụ onye Igbo na-ele tile a, achọrọ m ịgwa gị na ị wụ oke mmadụ. Ọzọ, ị kajara akaja. Mana kedu ihe mere na ngị nwa mụnwa wụ oke mmadụ anyị anaghị asụzi Igbo? A sịkwana ya asụ, were asụ ndị ọzọ gwarigbuo ya, Igbo na-anwụje. Ọ dịghị mma. Ị ma na asụsụ Igbo dabere na omi uche, ihe a na-akpọ philosophy. Ngwa lee mmadụ, olee ihe mere onye Igbo ji kpọ gị mmadụ? Ọwụ na ndụ a gụnwawu mmanya, mụnwawu mmanya, ọ ya wụ mma ndụ. Ewepụzie nne iji zotuo ihe nzotu maọbụ ezoma coding, nke nwere onye na-awụ onye Igbo agaghị aghọta. Mma ndụ aghọzie mmadụ. Nnụnụ, olee ihe o ji kpọ ya nnụnụ? Nnụnụ anụ ufe, mgbe ụfọdụ karịsịa ha na-aga n'igurube, ha na-aga na nnukwu nnụ. Ọ kpọzi ya nnukwu nnụ ma wepụga kwuru weta nnụnụ, ya ghọọ nnụnụ. Nkịta na nke a ka a na-eji aga nta, maka ikpere aga nta ya egide anụ. Nke a wụ nke nta, nkịta. Anwụ, olee ihe mere o ji kpe ya anwụ? Na ibe na ndụ a, ihe niile na-anwụ anwụ. Mmadụ nọgara ya anwụọ, osisi nọkọta ya anwụọ. Mana ihe a ọ pụta n'ụtụtụ, n'abalị ya lakpuo, ụtụtụ echi ya pụtakwa. Onye Igbo asị ihe a anaghị anwụ anwụ. Anwụ ya ewerezi ofu n'ime okwu ahụ gbara mkpị, ya wụrụ gịnị? Anwụ. Ọgbọlọ, ị na-eri ofe ọgbọlọ, ele ihe o ji kpọ ya ọgbọlọ? Ọ wụ itinye ihe ahụ ọgbọ ọlọ, ọgbọ ọlọ. Ụbụrụ ebe a na-esi echepụta ihe ọma niile ị hụrụ mmadụ rụrụ na ga-esi chọpụta ya wụ na gịnị? Na ụbụrụ. Uru uru ohia ọwụ maka ihe ọma niile awụ uru. Ihe ahụ ozi ụba ya ụba uru, ụbụrụ ụbụrụ. Aka ịkpa, elu ihe o ji kpe ya aka ịkpa? Na-egekwa ntị. Nke a wụkarị aka nri ịma ama, nke a na-eji arụ ọrụ, ọ na-agakarị were were. Nke a na-ejide ihe, nke a na-arụta, nke a na-ejide ihe. Ị na-eti aka ugbu a, ị na-eti iji aka nri na-eti aka ịkpa ejide ya, ya wụ gịnị? Aka nke a akpara ya aka ịkpa ihe, aka ịkpa ihe. O wepụzi ihe ijikwa zotuo otu o si pụta, ọ wụrụzi aka ịkpa. Ọkwụrụ, ọkụ na-eri ofe ọkwụrụ, ele ihe o ji kpọọ ihe ahụ ọkwụrụ? Ọ gịnị? Akwụọ ihe ahụ akwụọ, ya arụ ofe, ya rụọ ofe. Ọkwụọ ọrọ, akwụọ ọrọ, o wepụzie a tinye ọkwụọ ọrọ, ọkwọrọ. Ehihie wụnụ ihe ihe ehihie. Anyasị, ị mara ihe onye isi na-ahụ ọchịchịrị. Ya mere n'abalị, ee, mgbe chi jiri, ihe ị ga na-ahụzi iwu ọchịchịrị. Ị ga-enwe anya nsi, anya onye nsi ahụ nwere ohe onye ọla ga-enwe mgbe ahụ, ọ kpọzie ya anya nsi, anya nsi, anyasị. Kedụkwanụ maka ejima? Ejima wụ ụmụaka abụọ amụrụ amụpụtara otu mgbe. Ha na-eyikarị onwe ha. A na-eji nke a mara nke a, eji nke a ma nke a, ejiri mara. Ewepụzie ri, wepụkwa mma, mekọta nke ọzọ na ya wụrụ gịnị? Ejima. Ogiri, ọkwa na-eti ogiri n'ofe, gị na-eri ya. Ogiri, ele ihe eji kpọ ya ogiri? Ọ wụ etinye ihe ahụ ọ ga-eri. Ikekwe di na-eri gị eri, nwunye ya esiri maka ọ dịghị ụtọ, agwa ya sị ya tinye ihe a, ọ ga-eri. Ihe nwaanyị nụziri ya wụrụ ogiri, ya si nke ahụ ghọọ aha ya. Nnu, nnu, ole ihe eji kpọ ya nnu? Ọwụ etinye ihe a nnu, tinye ya ka nnu, ka nnu ụtọ nnu. Ose, ịranụ ya, ọ na-ese gị ese, ya wụrụ gịnị? Ose. Mmanụ, nri ọbụla onye Igbo na-eri, ọ ga-etinye ya mmanụ, ma ji ma ede ma ofe, a ga-etinyerịrị ya mmanụ. Ya elecha anya si ihe a na-etinye na ihe ọbụla, ọkwa na ya wụ mmanụ, mmanụ, mmanụ. Osite nke awụrụ mmanụ ka enwe ike mee gịnị? Zotuo ya, koduo ya, mmanụ. Onye Igbo kara aka. Ịkara aka ọhịa m ji si gị na ịkara aka. Ọtụtụ ihe ndị ọzọ, mana oge agaghị ekwe anyị. Ngwa, lee arụsị. Olee ihe eji kpọọ ihe ahụ arụsị? Ọ na-awụ ndị mmadụ na-eme mpụ, na-eme mpụ, na-eme mpụ n'obodo, a ga-ebute ya. Ihe a gwaga ndị ahụ mege mpụ, ogene arụsị ụnụ, arụsị ụnụ, arụsị ala ụnụ, arụsị ụnụ, arụsị, arụsị, arụsị. Hụrụ otu ha ha chepụta? M ji gwa gị na okwu Igbo ọwụla dabere na omimi uche, omi uche, philosophy. O nwere ihe mere onye Igbo ahụ ji kpọọ ihe ahụ ihe ahụ. Ya asụsụ dị ụtọ otu a, anyị aga ekwe ka ọ nwụọ? Biko nụ, o kwesịghị ka ọ nwụọ. Legodi agadi. Onye ihe o ji kpọọ mmadụ agadi nwoke ma agadi nwaanyị, agadi nwoke, agadi nwaanyị, ọ gịnị? O nwere oge ga-eru mgbe mmadụ karala nka ka a na-ahụta ya na ọ gaghị agakwa di ya nwaanyị. Mgbe ọ karala nka ka a na-ahụta ya na gịnị? Ọ gaghị aga di, ọ gaghị aga di, ọ gakwa aga di. Emezie gịnị? Mee ya eru onye ọbụla aka, ma nwoke ma nwaanyị. Ya generalize ya, ọ bụrụzie agadi nwoke ma ọ agadi nwaanyị. Mana ọ wụ ebe ahụ ka okwu ahụ si pụta. Bikonu, Igbo zuru ezu. Onye so ozu ha ezu, ị mara na ikekwe ọgbọ anyị dịcha umengwụ. Ọ ya mere otu ahụ ndị ntọala ji rụpụtaji okwu ndị a. Anyị soro nzọmụkwụ ha ga-arụpụtacha ihe ndị nke anyị na-enweghị aha. Ya mere anyị ji si na Igbo ezughị ezu. Iji maa atụ, redio, a na-asụkwa Igbo sụruo ya na ome, ịhụkwa ha akpọ ya redio. Redio awụ n'okwu Igbo. Redio wee kwenụ n'ụlọ na-akụ ekwe ụlọ. Anya m ji kpọ ya ekwe ụlọ. Redio ekwe ụlọ. Ya wụ ndị Igbo nọ na ekwe ụlọ na-agba ya okwu. Biko detuonu nke a, ekwe ụlọ. Percent, ị ga-anụkwa ka ha sụọ Igbo, sụchaa ya ọfụma, mana apụta na percent, akpọkwa ya percent. O nyere ha 10%. Mba, percent awụghị Igbo. Mkpọzie ya ma rụpụta ya, kpọọ ya gịnị? N'ime narị. Maka na ịnụ 10%, ihe ọ pụtara wụ gịnị? 10 inside 100. Onye m ji kpọ ya gịnị? N'ime narị. Ya wụ 10% wụzi gịnị? 10 n'ime narị. 20 n'ime narị, 20%. 30 n'ime narị, 30%. Ọ dabara ọfụma. Millennium. Ngwa, century. Century, anyị akpọ ya agụ narị, maka na century wụ 100, century wụ narị. Agụgide gụgide narị, ahịa ji kpọ ya gịnị? Agụọ narị. Mana anyị ga-ezotu n'ihe nụ, anyị ewepụga ọ aha ya, ọ wụrụzie agụ narị. Agụ narị nke ise, 5th century. Na ihe ewele 5 centuries or ihe ewele 8 centuries, asị gị na ihe ewele agụ narị asatọ. Millennium, agụ puku, agụ puku, millennium. Decade, mgbe agụtara afọ 10 ya, gịnị? Aguri, aguri. Hụrụ ka anyị si mee ọdịda ya agbanwe, ọwụ agụ iri, aguri. Onye na-ọwụghị onye Igbo agaghị aghọta ya. Aguri, ihe ewele aguri abụọ, ya wụ 2 decades. Generator, biko di ya gbanyere m generator. Generator awụghị okwu Igbo, mana ọ na-anọ na a na-adọsa ya n'aga, n'aga ụlọ ọhịa ji kpe ya ọsụnaga. Di anyị gbanyere m ọsụnaga ahụ, o na chi ejiela. Ọsụnaga, ọya generator. Ọ dị ọtụtụ ihe, ọ dị ọtụtụ ihe ndị mmadụ si ha na onweghị aha Igbo, maọbụ na ha amaghị aha ya. Anyị arọpụtachana ya, mana oge agaghị ekwecha ka anyị kpọọ ha niile aha ugbu a. Ya mere, mgbe ọzọ, ikekwe n'izu ụka ọzọ, anyị ga na-akpọpụta ihe niile aha, ma otu esikwa kpọpụta aha ihe ndị ị na-akpọ ugbu a n'asụsụ Igbo ị na-ama otu o si pụta. Anyị ewepụtacha na dịka ndị Chineke nyere amara, aga m akpọtacha ihe ahụ ga-ehwe ya wee ka ị wee mara na Igbo mara mma. Biko sụwa Igbo, sụwakwara ya ụmụ gị ka Igbo hapụ ịnwụ. Ọ bụrụ na ihe dị otu a masịrị gị, biko kesaa ya, pịa nkesa ya wụ share, pịa nkesa ka ị kesaa ya ka ndị ọzọ hụ. Ọkwa na ọ masịrị gị isokwa anyị, biko mekwe ka anyị mara ka ị nwee ike sorokwe mee ka Igbo wụrụ nke akwalitere akwalite, asụsụ Igbo ka ọ wụrụ asụsụ akwalitere akwalite, ka ọ hapụ gị ịnwụ. Anyị ga-eji nwayọọ nwayọọ wepụtacha ihe ndị a niile. Anyị na-asụzi Igbo, anyị na-asụzi ya n'eze ọchị. Ka udo dịrị gị, ka Chineke gọzie gị. Ndewonu.